Igbo ndị ọma ekele m unu anyị abịara n'ụbọchị tata dịka anyị si abịa na ụtụtụ ọma nọ onye na n'onu ya bụ nwanne unu nwoke Chimma Isaac onye ka na-etu the Catchist unu mana ọ bụ na isi mbido telivishọn ebe ihe ọma dị iche iche si abịara unu unu mana izu ụka gara aga o nwere ka nsi wee mee njem mana abatago n'ụbọchị tata unu na-anya eziokwu ọ bụ sọ mụ na ebe a Ada Jizọs nọkwa ebe a na nwanne anyị nwaanyị ana m asị ka ha mee gịnị ka ha kpọtụkwa unu konoma na ha na ebe a n'ụtụtụ ọma na Igbo bụ Igbo njem ọnụ Igbo na-azụ mba Igbo na-emepe obodo ụtụtụ ọma nọ ọ bụ n'ụtụtụ ọma n'isi mbido TV ka anyị ji abịalụ nụ aka mbụkwa Oliakụ Odoziakụ Ifeọma Ọdụkwe Ada Jizọs 1 n'isi mbido TV anyị adịrị ịbụọ ọ bụkwa isi mbido ebidobere mana ọ bụ unu na-efe anya na onyonyo ahụ unu ga-afụ ka ife na-agafe na onyonyo anyị ga-afụ na social media platforms anyị na Instagram na Facebook na YouTube na Twitter biko ka unu solo eme gịnị wee na-etinye ọnụ n'ihe anyị nwere n'obodo n'ihi n'isiokwu anyị nwere n'ụbọchị tata ọkwa isi ma tupu anyị agawa ebe a biko o nwere nwa adọmma anyị na-enọ na studio ba ka achọkọ were aka wee gwa gịnị kene ụmụ Igbo ụgwa ụmụ Igbo onye ọbụla Igbo ọma ekele m unu ụtụtụ ọma nụ aha m bụkwa Nwaada Telma ihe a na-achọ abịara m ka m nọnye na ihe a na-ekwu n'ụbọchị kedi taa kele dịrị unu ọ dị mma Igbo bụ Igbo ndị ọma unu anụgo ka Nwaada Telma ịma na Nwaada Telma abụkwa onye ọhụụ ọ ka anyị na-enọ n'ime ga-enwe ime studio eziokwu Igbo ndị ọma dịka anyị ji wee kwuo na mbụ okwu anyị ji wee bịa n'ụbọchị tata bụ okwu gbara ọkpụrụkpụ ọ bụ okwu gịnị ị ga-esi na ịmụta ihe n'ụbọchị tata gịnị ka anyị na-ekwu maka anyị chọrọ ileba anya kedu ọrụ dịrị nne na nna iji wee kwalite ụmụ ha ka ha nwee ike wee mee gịnị ka ha wee bụrụ mmadụ ọrụ dịrị nne na nna ọrụ dịrị gị bụ onye nne ọ gị bụ onye bụ onye nna iji wee mee gịnị iji wee kwalite nwa gị ka o wee bara gị uru ka o wee wụrụ mmadụ ọ ya ha ji wee bịa n'ụbọchị tata ka Ada Jizọs o nwere ihe nwere ike itinye n'okwu a ịma na anyị sị na ife kwuru ife megịnị akwụdebe ya ife akwụdebe a na-ene eze a na-ene ogologo gịnị imi ya a na-ego ogologo imi ọ ka esi ekwu ya a na-azọ na-eme afụ dị mkpa kwa ogologo imi dịka ịmara nne n'iru anya mgbe ụfọdụ ọkwụma na-adazi ọdụka na-esi na ikpeazụ na-adakịta na mbụ ọ dị mma ka ị na-agba ya ndị Igbo na-agba ndị Igbo onye katikisi ewe ịmasị na na-ene di ma na-eme gịnị ogologo ime a na-asị ife anyị na-ekwu na-etụtụ bụ kelu nnọọ ọlụ dịrị nne na nna n'iji wee mee na ụmụ ha na-eme gịnị na-aga n'iru onye dị bụ nne na nna anyị na-asị onye bụ dị nne na nna tupu ya na-agaba n'iru iji wee kọwata ihe ọlụ ma oke na ọlụ dịrị nne na nna n'ebe ọganiru ụmụ ha nọ biko ka anyị kọwatagodi ka onye bụ nne na nna mebe gị nwanne na anyị nwere ike na-asị nne na nna bụrụkọcha anyị mara nne na nna onye buru nwatakịrị n'afọ buo ya ọnwa ite naanị eme gịnị ya bụ nne na nna mekwala ka anyị ife wee banye ọfụma ka o wee gaa n'iru mana ihe a na-ekwu maka nne na nna abụrụkwa nsọsọ nne na nna mụrụ nwatakịrị a gị bụ okenye nwere onye na-elekọta anya ọkwa nne na nna ọkwa onye nlekọta anya ka eme gịnị ka ị bụkwa n'ebe nwatakịrị ahụ nọ so oke na ọlụ gị bụ ịgba mbọ fụ na nwatakịrị na gịnị na ọgaraniru ọ bụ n'ebe ọ na-agụ akwụkwọ maọbụ ebe a na-azụ ahịa maọbụ ọlụ aka maọbụ ihe ọbụla eji abụrụ mmadụ oke na ọlụ gị dịka okenye dịka nne na nna dịka onye nlekọta anya bụ na ịgba mbọ fụ na gịnị na nwatakịrị na gịnị na ọ na-aga n'iru na ihe ọ na-eme na gịnị na ọ na-aga dịka nwatakịrị ị na-enegide anya ọ eziokwu ịma na okwu anyị ji wee bịa n'ụbọchị tata ọ bụ okwu bara uru amakwa m na gị bụ onye na-ekiri anyị n'ụbọchị tata ị ga-amụta ofu ihe maọbụ nke ọzọ maka na ịma dịka Ada Jizọs ji wee na-akọwa onye wu nne na nna ọtụtụ ndị mmadụ ga na-asị na ọwụ onye ahụ nne buru nwa n'afọ n'ọsọsọ ya bụ nne maka ịbịa na dịka anyị ji bụrụ ụmụ Igbo ọ bụ sọsọ nne na nna mụrụ nwa na-azụ nwa o nwere ọtụtụ ndị na-emekwa ngere nwere na-azụ nwa dịka onye agbata obi ebe nwata na-eme ihe ọjọọ isi ya na ihe anọ na-eme ihe ọjọọ iwu nne iwu nna ọkwa ya ka o ji wee dị ya wee bụrụ ya ana m asị gị bụ onye nwe onye nọ n'ụbọchị tata na-ekiri anyị ana m asị were gịnị were oche wee nye gịnị nye ukwu gị ejekwana ebe ọbụla maka n'ụbọchị tata anyị ga-eme gị na ga-ekwu ya bụ okwu ya wee mee gịnị ya wee bara gị uru anyị ya anyụ ya bụ nsị wee kaa ya ọnụ ebe ị ga-eji wee mee gịnị ga-eji ya wee mụta ihe Tema
ama m na ike a na-ekwu ijọ na ọ na-ekiri anyị n'anya ama m na o nwere okwu ọ ga-amasị gị itinye ọnụ. Unu etinyechala ọnụ n'okwu niile, mana ihe m nwere ikwu, nne na nna awụ naanị onye buru nwa n'afọ ma ọ onye mụrụ nwa. Society ebe anyị bikwa na ya wụ nne na nna. Na chọọchị ị na-agakwa, onye ụkọchukwu gị wụ nne na nna gị. Na gị na-agụ akwụkwọ, onye na-akụziri gị onye nkụzi gị wụkwa nne na nna gị. Ọ wụ ka m nwere itinye n'okwu a. Daalụ nnọọ maka nnọọ mana ka o si wee kapịchacha nnọọ onye okwu megịnị dịka i kwuru na a ga-anyazị megịnị wee kapịa ya ọnụ wee metụta ma ebe ị na-eje ụka, metụta ma ebe ị na-alụ ọrụ ma ebe ị na-agụ akwụkwọ, metụta ma obodo ọrụ obodo na ihe na ọ bụrụ ofu onye na-eme gịnị na-azụ nwa. Anyị akọtacha na nnọọ ife bụ nne na nna. So ọ bụ ebe ị nọ kịta, ọ bụ niile na-anya anya ị na-azụ na isiokwu ha maka ndị mụtagoro nwa, ndị tụrụ ime mụọ nwa. Ma gị nwa na-ene gị nke a na-akpọ ọnkụ, ka a na-akpọ ya ọnkụ, nwanne nne maọbụ nwanne nna nke n'ọlụ dụkwara gị nlekọta anya na nwatakịrị na gịnị nọ na-aga n'ihe ọbụla ọ na-eme. Ka anyị bazie na ịkụnye egwu n'isi ọkpụkpọ kpọmkwem, n'ihi na ife ahụ n'ụbọchị taa anyị ga-ekwu anyị akọta ka ihe bụ nne na nna. Anyị ga na-asịzi oke n'ọlụ ha n'ebe nne na nna. Biko o nwere oke n'ọlụ dịka ịmana ịnọ dịka papa ka ịbụ awụ m na ana m ezo ya ezo ahụkadụ mama na papa kezuru oke tema abụrụzi ebe nwaanyị ịmara na tema na-eme ọfụma tata maka na m na ebe a maka na asị na na-eme nke ị na-ene m anya a na-asị na tema na-eme ọfụma maka na nna onye ọ bụrụ na m azụrụ ya ọfụma mụpụta ya nọ wee pichachakwa ya makwa anya abalị niile m mụrụ mụchaa anya abalị wee nye nri wee pichaa chenje napkin mechasị ife niile sịgasị ya ọ gaa na ebe a nne biko achọ nke egwu ụmụ egbekwu ka ịma na nne ọ dị oke na ọrụ nne ma ọ bụ nna ka ọ bụ so ndụ anyị mụtara anụ ụnụ na-ewozi aka unu mee ihe sọrọ unu. Ọ wụ oke na ọrụ nne ịzụlite nwatakịrị, maka nne wụ ihe a na-akpọ caretaker n'obodo oyibo. Nne wụ ihe a na-akpọ caretaker. Ọ wụ caretaker wụ onye na-ahazi ụlọ, wụ onye na-amara ma o nwere ebe o mebiri ihe mebiri n'ụlọ na ihe ọbụla mebiri. Caretaker lericha ụlọ ya bịazie gakwuru landlord ga-agwa ya sị lekwe otu ụlọ shiri dị. Ọ wụ oke n'ọrụ nne ịma otu nwa ji na-aga. Ọ wụ oke n'ọrụ nne ịzụlite nwa, maka ọtụtụ mgbe ndị nna anyị ha nakwa na-anọ n'ụlọ. Ọwụ anyị na ndị nne na-anọ na-enwe mkpakọrịta. Ọwụ nne ga-ama mgbe isi na-awa nwa, ọwụ nne ga-ama mgbe agụrụ ji nwa, ọwụ nne ga-ama mgbe ihe dị ilu na-eme na nwatakịrị. So ọwụ onye nne nke ọwụ nwere oke n'ọrụ ịzụlite nwa n'obodo. Daalụ nwanne nwaanyị o daalụ nwa nwaanyị weta mma. Ọ dị mma ịma na ịkọwara ya bụ ka ị na-ekwu na ọ bụ sọsọ nne wuo onye ọ dịrị ịzụlite nwa, ya bụ nna ya bụ anyị nwere enwezi ihe anyị nwere. Ihe nna nwere wuo ike ịkụnye mkpụrụ, ọkụnye mkpụrụ ya ejewara nke ya otu ọ sọziri. Ọ ya bụ ihe gị ọwụ ihe anyị na-akọwata. Mana nsogbu adịrị echeregodo apịa ma nọ na chike ikpo iwe okwu n'ọnụ biko ụmụ Igbo na-ege ntị nwenu ndidi enwekwala ebe unu je unu anya fụ na isiokwu abụrụgo isiokwu ị ga-amụta ife ga-ekuzi ife. Biko were ukwu gị na oche onwe na ọpụpa ga-agwụgo maọbụ na ihe iji wee na-akpara ụbụba were etinyere na-eche